Akwụkwọ Jenesis isi nke 39. Ma e mere ka Josef rịdata n'Ijipt. Pọtịfa, onye na-ejere Fero ozi, onyeisi nke ndị ogbu bụ nwoke Ijipt, wee gbaa ya n'aka ndị Ishmel, ndị mere ya ka ọ rịdata n'ebe ahụ. Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Ọ nọ n'ụlọ onyenwe ya bụ onye Ijipt ahụ. Onyenwe ya wee hụ na Josef nọnyere ya, ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'ihu ya, wee jere ya ozi, o wee mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O ruo site na mgbe o mere ka onye nlekọta n'ụlọ ya na onye na-elekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee hapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya, ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-eri. Josef makwara mma n'ahụ, makwa mma ile anya. O ruo mgbe ihe ndị a gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị, "Ka mụ na gị dina." Ma ọ jụrụ sị, "Nwunye nke onye nwe ya, lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyeworo n'aka m. Ọ dịghị ukwuu n'ụlọ a karịa mụ onwe m. O gbochighịkwa ihe ọbụla n'ebe m nọ ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅaa mee oke ihe ọjọọ nke a mmehie megide Chineke?" O ruo mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị, na o geghị ya ntị idina nso ya ma ọ bụ ịnọnyere ya. O ruo dịka ụbọchị ahụ na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya n'uwe ya sị, "Ka mụ na gị dina." O wee hapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. O ruo mgbe nwaanyị ahụ hụrụ na ọ hapụrụrị uwe ya n'aka ya gbapụ n'ezi, na ọ kpọrọ ndị ikom ụlọ ya gwa ha okwu sị, "Leenụ, o mewo ka nwoke Hibru gbakwute anyị ịyikwa anyị emo. Ọ bakwutere m idinanyere m, m wee kpọọ mkpu n'oke olu. O ruo mgbe ọ nụrụ na eweliri m olu mkpọ mkpu, na ọ hapụrụ uwe ya n'ebe m nọ gbalaga pụọ n'ezi." Nwaanyị ahụ wee debe uwe ya n'ebe ọ nọ ruo mgbe onye nwe ya batara n'ụlọ ya. O wee gwa ya dịka okwu ndị a si dị sị, "Ohu Hibru ahụ nke i meworo ka ọ bịakwute anyị gbakwutere m ịkwa m emo." Ma o ruo mgbe m weliri olu m kpọọ mkpu, na ọ hapụrụ uwe ya n'ebe m nọ gbapụ n'ezi. O ruo mgbe onye nwe ya nụrụ okwu niile nke nwunye ya, nke ọ gwara ya sị, "Dịka ihe ndị a si dị ka ohu gị mere m," n'iwe ya dịrị ọkụ. Onye nwe Josef wee kuru ya tinye ya n'ụlọ mkpọrọ, bụ ebe ndị mkpọrọ nke eze Ijipt nọ na-agbụ. O wee nọ n'ebe ahụ n'ụlọ mkpọrọ. Ma Jehova nọnyere Josef, mee ka ebere ya ruo ya ahụ. O nyere ya amara n'ihu onyeisi ụlọ mkpọrọ ahụ. Onyeisi ụlọ mkpọrọ ahụ wee tinye n'aka Josef ndị mkpọrọ niile ndị nọ n'ụlọ mkpọrọ ahụ. Ihe ọbụla ha na-emekwa n'ebe ahụ, ya onwe ya bụ onye na-eme ya. Ọ dịghị ọbụla onyeisi ụlọ mkpọrọ ahụ na-ahụ nke dị n'aka ya, n'ihi na Jehova nọnyere ya. Ihe nke ya onwe ya na-eme, Jehova mere ka ọ gaa nke ọma.